It's a cause on the beats loading. More music on trendybeats.com. Kedihem genye giye okaume Omama mazura rume Kedihem gemele sineke Udubuna Nisime Obuye gako Mbe soma sineke Abu ama kaijira Nirugi sineke mo Abu tito kaijira Nirugi
ka anyị kwụba aka anyị ọtọ bie ndụ anyị ọfụma. Ọ ga-abụ mgbe ọbụla Chineke kpọrọ anyị ka anyị nwee ike ịsa ọnwụ mberede na ọnwa nkwado ya nkwado ghara ịkwụrụ anyị. Ka mkpụrụ obi na-ejutu mkpụrụ ime kwemụtara aga iji kwadozi onwe anyị nke ọma maka mkpụrụ ihe omume ndị a dị nsọ. Ka anyị kwede na anyị emehiela site n'ikwupụta nke ọma. Gị onye ejidere ihe obi chegharịrị echegharị, onye nwe anyị mee ebere. Onye bịara ịbụ ndị omenjọ, Kristi mee ebere. Ịrịọtara anyị arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị ndị anyị ga-weduru anyị na ndụ ebighị ebi. Ike niile imeela ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike, bịakwa mee ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke mbilite n'ọnwụ. Ebe ọ bụ na ị tọhapụla nwanne anyị Ignatius na ndụ nke a pụrụ ịnwụ anwụ, biko mee ya otu n'ime ndị nsọ gị n'eluigwe. Anyị na-arịọ gị nke a sị na dị nwana anyị Jesu Kristi nwa bụ onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ka ụwa niile. Ewetara n'akwụkwọ amamihe ma onye ezi omume ọbụladị na ọ nwụrụ tupu oge eruo, ọ ga-enwe ezumike. Ogologo ụbọchị abụ ihe na-enye ndụ ugwu nke ọtụtụ afọ na-abụ usoro eji atụle ndụ, mana nghọta bụ isi awọ nke okenye, ndụ na-enweghị ntụpọ. Ọ bụ nke a bụ okenye zuru oke. Ọ gbara mbọ ime ihe masịrị Chineke. Nke a mere Chineke ji hụ ya n'anya wee si n'etiti ndị njọ kpọpụ ya. Ọ kpọpụtara ya n'etiti ha ka ihe ọjọọ ghara ịgbanwe nghọta ya ma ọ bụ aghụghọ abanye na mmụọ ya. N'ihi na ntụnapịrị nke ihe ọjọọ na-ekpuchi ihe ọma. Oke ọchịchọ na-enweghị isi na-eduhikwa obi na-anaghị ụzọ aghụghọ. Site n'izu oke ya n'obere oge, ọ wetara ogologo ndụ n'ihi na mkpụrụ obi ya masịrị Chineke. Ọ kpọrọ ya ọsọ ọsọ n'etiti ndị omenjọ. Nke a tụrụ ndị mmadụ n'anya, ha aghọtaghị ya. O nweghị ka o siri bata n'isi ha na ngọzi na ebere na-eche ndị diwenụ họrọ, na ọ na-echedo ndị nke ya dị nsọ. Okwu nke ose bụrụ n'ụlọ nke diwenụ ka m ga-ebi ebe. N'ụlọ nke diwenụ ka m ga-ebi ebe. N'ụlọ nke diwenụ ka m ga-ebi ebe. Uno che divenu tangebi ebebe.
Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị uru. Ọ bụrụ na Chineke nọnyere anyị, onye ga-emegide anyị? Ọ bụrụ na Chineke ahapụghị otu nwa ya, kama nyefee ya n'ọnwụ n'ihi anyị, ọ ga-ekewapụ anyị n'ịhụnanya nke Kristi. Ọ bụ nsogbu ka ọ bụ oke ọnwụ? Ọ bụ ịgba ọtọ ka ọ bụ ihe ize ndụ? Ọ bụ ụjọ mma agha? Dịka akwụkwọ nsọ si kwuo, anyị nọ n'ihe ize ndụ nke ọnwụ n'ihi gị ogologo ụbọchị niile. Ndị mmadụ na-agụkwa anyị dịka atụrụ a ga-egbu egbu. Ee, kama n'ihe ndị a niile, anyị karịrị dịka ọgụ site n'aka onye ahụ hụrụ anyị n'anya. N'ihi na o weela m anya na ma ọnwụ maọbụ ndụ, maọbụ ndị mmụọ dị iche iche ndị na-achị n'elu n'ụwa, maọbụ ike ọchịchị dị iche iche, maọbụ ihe ndị ugbu a, maọbụ ihe ga-abịa, maọbụ ihe dị elu, maọbụ ihe dị omimi, maọbụ ihe ọbụla ọzọ ekere eke, apụghị ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Jesu Kristi onye nwe anyị. Okwu nke osimiri. Mgbe ọ nọdụla ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya
ọ malitere ịkụziri ha sị, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịrị ndị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chineke anya. Ngọzi na-adịrị ndị na-achọ udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi na-adịrị ndị niile a na-emegbu emegbu n'ihi ezi omume, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị unu mgbe ndị mmadụ na-akọcha unu, na-emegbu unu, na-ekwukwa okwu asị ọjọọ niile dị iche iche megide unu n'ihi m. Ṅụrịanụ ọṅụ, ṅụkwanụ obi ụtọ, n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe, maka na otu a ka ha siri megide ndị amụma buru unu ụzọ bịa. Ozi ọma nke osebụwa. Lover of those who have no voice. We are talking about Honorable Ignatius Emeka Akanebu. How I wish that we are only celebrating a birthday of this man. How I wish no normal way Oga Bayesa or make another travel. We expect him to come back. Oga Rabife Manama, I know Kuku another. Now for the ingredients, Chukuji Choyama. Ian Nekuna Balea, Isiopiabo, a golden soul has done. Even a level of purity, if white by a sign of purity. An actual can magnify that white, a banana golden. Makaga sina white by a diamond, you will go na the excellence go. Why am I saying that Honorable is a golden soul? 2017, even with a program, Father from Parish Priest from St. Augustine, Nkwere's Naka Omife, can be anchored that program 1 week. Over na Paternoster, but the outstation no gam, no na under St. Augustine. Honorable Emeka Akanebu, we take you over. Now everything about the program for 1 week is going to sponsor the program. Over to sponsor the program. No, na every person no na is in lawyer. He mobilized all of them to attend the program. And Yawa, Bonye gave you some other program. William Yassi, all the career, if you be organized. 8-year program or 2, the organized channel Kumo Boy. Gawaro will have business here. If somebody that will bring out not only his money, his time for God, we're Simba. Actually, Kamata 1 year, more and more. All that generosity will attract to Honorable Emeka Akanebu. Didn't only end the program. Chemistry programmer, we want opportunity to go no lawyer. Yana Munia, the Zimo lawyer will host to him. Okay, this is already no get a Simba. Now they need the one when you get in Yaka, Brunani, Napari Sheba. Now my congregation, Holy Family Fathers and Brothers of the Youth. Kaino na akakiko
ka akụkọ ala wee kpọtụ ya sị honorable ị na-agbakwanụ mbọ n'ụka ọ ga-adịkwa mma ka ịzụ ụfada ka ị wee buru ugogbu zuo ome gị n'ọchake ọ sị m gịnị onye ka m ji nwa ya ekwu immediately ọ sị na o chere na ofu nwa ya ụmụ nwoke abụọ mụtara na ofu ga-echi fada mana na ọ fụrụ ka anya fa si adị na onwere nke uche ya dị n'echichi fada na opportunity a m fụrụ m nyere ya bụ the golden opportunity ọ nọ ebe a ọkpọ nwunye ya ozugbo ozugbo ọ sị bịa lekwa ife a na-achọ n'uko elu dị n'uko a. From 2018 honorable eteke up to train a priest ọ next year ka anyị na-eche ka anyị nye ya ofu onye mana ọ nọ ya bụ the comfort. This is a man who go extra way ndị ogbenye ama aba akwa ugbo abụọ honorable nọdị n'ebe ị nọ iriri ya ayọ imegharị arụ ọmaghị ife ị chọrọ make sure that ị nwere ya n'ụdị ọbụla ị chọrọ. ka ha na-eji ndụ dị ka ndị enyi Chineke iji nata ngọzi ya. ekwe udo batara n'etiti ha anyị arịọ gị biko gị nọ n'anyị. maka ndị nwụrụ n'ime agha nke obodo ka ha nweta udo na aṅụrị nke alaeze eluigwe anyị arịọ gị gị nwere anyị. maka ndị nọ n'ahụhụ maka ọnwụ mberede nke nwanne ma ọ bụ nwanna ha ka ha nweta ntasi obi site n'ahụhụ Kristi anyị arịọ gị biko gị nwere anyị. maka nwanne anyị na papa anyị honorable onye anyị ji maka ya gbakọba n'ebe a ka o nweta ndụ zuru oke nke ọ natara mbụ na mmiri Chukwu bịa soro ndị nsọ na-aṅụrị ebe anyị arịọ gị biko gị nwere anyị. maka anyị na-agbakọrọ ebe a ka anyị niile zukọkwa otu ụbọchị na alaeze nke ya dị otito anyị arịọ biko gị nwere anyị. isi tinye ka ndị ọzọ iburu ụzọ.
Osegbu Chineke ji ike niile, anyị na-arịọ gị biko menụ ihe ndị a anyị ji obi umeala na-arịọ bụrụ ihe ga-amasị gị maka anyị ya na maka nzọpụta nke papa anyị bụ Emeka Akalegbu maka niile nwụrụ anwụ n'ime Kristi anyị na-adịdo na-achị ebe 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 ebe. onye mgbe o kwetara ka ebinye ya n'akwụkwọ were achịcha nke ọ na-enye ekele nye nwaanyị nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke rienụ ya unu niile nke a bụ ahụ m ka a ga-edere onye maka unu. Otu akwa ka o si eme mgbe e richara nri anyasị o buru iko nsogbu ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile nke a bụ iko nsọ nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ibi ibi a ga-agba ya n'ihi nna n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ gị na-emenụ nke a na ncheta nke m. Misterum Fidei. Dimanu, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya. Anyị ekpunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ị kpunyere anyị anyị kwesịrị ịkwụrụ n'ihu gị n'efe gị. Anyị ji umeala arụ anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụ ndị a ga-ekwupụta ọnụ site na mmụọ nsọ. Dimanu, cheta nsọ gbasara n'ụwa niile mee ka ozu okere ịhụnanya ya na popu anyị Leo na bishọp anyị Valerian na ndị echimechi niile. Chetara nwa odibo gị Ignatius Emeka Akalegbu onye si n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị ebe ejikọrọ ya na nwa gị n'oyiyi ọnwụ ya mekwa ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya.
Sakwasị ụmụnne anyị iji chekwaba ike mbilite n'ọnwa ụra were ebe kpọbata na ndị ọzọ niile nwere n'ihe nke iru gị anyị na-ayọ imere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu nakwa Josef dị ngozi bụ di ya ndị apọstọl dị ngozi ndị so niile n'ime uche gị kamgbe ụwa tụ ụwa keta ebe ndụ obibi ka anyị sorokwa ya na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Very soon as we saw it in soul, a civil country of importancy, in flatters the spiritual sanctity, omnis honor and gloria, Romeo secula seculorum. Propande di così che ci ne correggio, quando verremo in cambio di te, non ne di quello. ha dị ngọzi bụ ndị a kpọrọ oriri nke mmasịrị Chineke. Gesù Cristi meglio è vero.
Yesu Kristi n'eluigwe. Dịka mfụnanya n'ime afọ ndị parish anyị na-anabata unu niile ndị bịara ịkwanyelu nwanne anyị bụ Emeka Ogo. Anyị na-ekene unu ndị hapụrụ ife niile kwa na-eme wee bịa ebe a. Mana anyị na-eburu ụzọ kene ezinụlọ Igwe bụ ndị nyere anyị, onye nyere anyị Emeka. Oge ọ na-ekwu okwuchukwu tupu na okwu okwuchukwu na ọ sị na m nyere nkeji ole na ole, yes, true, maka na fama etu m si eme eziokwu, yes. So na onye bịara ụka tosiri ime oge ọ ga-ana n'oge ọ ya abịa ụka, ọ bụrụ eziokwu. So na anyị na-ekele ndị Igwe ndị nyere anyị Emeka. Oge ọ na-ekwu okwuchukwu na mụnwa jụrụ ajụjụ wee desi ife ụfọdụ n'akwụkwọ, mana oge m bịazi na ntị ka njikwa ka mmanụ dị ka mmalị anyị ide wee sifa abịa kwuo okwu. So ofufe ka mmadụ ya atụ na-asị na ya nwere ezigbo ezinụlọ ma ọ bụ na ị nwere eziokwu na ọ bụrụ ị nwere ike ịtụ asị I have a very good family when you don't have one. Eziokwu na ọ bụrụ oge ọ na-ekwu maka Emeka, nche na obi ede na-abụ ka a na-ekwu maka ya, nche na ọbụna Igbo ka a na-ekwu maka ya, nche na ọprọf ka a na-ekwu maka ya. The same thing. Eziokwu na ọ bụrụ the same thing. Same thing. Hancha ofu. I have not seen ebe ụmụnne na-ebi n'ofu nọ na-abụrụ n'ebe a. Ọ bụ na ọkụ abịa na be anyị ma nnọkọ anata. Ọ bụ na ọkụ enwuo n'ebe anwụọ, anọghị m n'onwe ndị na-ata ndị chọrọ ịbịa afụ nọ n'ofu palọ ka anyị ga-enweta ụmụnne na-agba nweta ego ma Pọl ọ bụrụ eziokwu. So anyị kelere unu, ọ gịnị ka anyị ga-amụtazi? Ife anyị ga-amụta onye ọbụla zụọ ụmụaka ya ọfụma, onye ọbụla mee gịnị? Zụọ ụmụaka ya ọfụma, to be proud. Onye ha na-azụ anyị kịta efụlọ mgbanwe nọ na anyị ngoro ebe obi ebe ahụ n'ebe a bụ onye ọbụla n'ebe a ọ bụ eziokwu, onye ọbụla n'ebe a. So ụmụala oge m bịara m na-ezo obi dị na-abụ n'ebe a, o nwere mistake mụnwa mere ọ wee na-aba mba a ga-egbu mmadụ wee bịa wee si ya dị na ọ bụrụ na m mee mistake, ọ bụrụ na ka Emeka na-enye ego, ọ bụrụ na ka ọ na-adachi ego, ọ bụrụ na ka ọ na-arụrụ ụlọ, ọ bụrụ na ka ọ na-agbanyere fuel, ife ukwu mere na be anyị ndị kwado bụ ego. Oge m na-aja ajụjụ na onye superior onye isi ọ bụrụ dịka bishọp tupu ya na-azụ ha ndị ọ bụrụ eziokwu agụ ga-abịakwa kịta o. Chineke meela anyị ebere, Chineke meela anyị ebere, Chineke meela anyị ebere. So dịba aka na-ekwu nwunye ọ gịnị ka a na-ekwu? Ife a na-ekwu ọ na-adị mmadụ obi ka ọ nọdụrụ? I'm asking you now. Ife a na-ekwu maka nwoke onye anya bi n'ụlọ ọ ga-enwe ọṅụ n'ime obi ka ọ na-ere enwe ọṅụ na. So let our presence, let our testimony console the family. Na ife na-ekwu ọkọ na onye ajọ mmadụ ọ na-ekwu ọ na-akọ ọkọ n'anya, maka o nwere ike ya si ka ekwu ofu onye pụta akwụkwọ ọ bụrụ eziokwu, maka na onye na-eme ajọ ife a na-emeri okwukwuka ọ bụrụ biko unu dịba aka na-egbu unu nabata ọnwụ broda na ọ bụrụ unu nke ọnwụ gburu nọọ anyị nwa
anyị nwa ejide aka n'obi wee nabata ya n'aka na mmiri amanyeghị eke n'anya biko unu jee ya ọ bụrụ ka mụ na-akpọ mkpọ na fon si ya ukwe si na nkwenye ezu n'aka kpọ ọ bụrụ eziokwu ọgbapa a kwetara ọfụma ka anyị kpọrọ nnukwu aka daalụ unu bụ na ebe ahụ mekọ ọnụ mere oke kịta ka unu ga-apụju anya onye nwanyị were n'ebe ga-esote si nyere n'aka Bom, hoje eu vou não, bro. Mas que quando não vai eu nem vai botar mas por isso vou já vai só a coisa. Vou final. Como ele fala com man pass. Quando eu me lembro da vai. Man pass. Dalam. Kalau keluar mereka nak keluar ini mereka nak kerja. Apa tu ikan ada apa? Kana beke no kuri kuna jiwebia kuna gejiwe na kama mon kemeka durai ni duna nu dono ayi mo lokwe na emeka ga-esi na anammo wee kpọpụta ndị ga na-emeke ya nwa ndị ga na-eche ndị ọzọ anya mmiri ndị ga na-enye ndị ọzọ ndụmọdụ na ndị ga na-enye ndị ọzọ aka gosi a man, to celebrate a man who lived well. When you go out, you will make it through. So, how can you live in a way? Thank you for the support. Thank you for coming. For our son, for our nurse, for our regimes. I was in all the Reverend Fathers. And the ladies and the Sumerians, we thank you all for coming. I am Amandou in Mama. We are not surprised that you guys are here. We say thank you for coming. But not just quiet. If I not anchored, I am even in the room. I'm never. So thank you. Thank you for coming. St. Joseph Parish Priest, Parish Church. I can do. I'm never going. Thank you for coming. Down. So, thank you. I can. Exactly. So this. Thank you for coming. I couldn't have made. Thank you. Already the need. Oh, question. All the way from Onitsha. Thank you for coming. Because I was doing now. Happen to know. Going on actually. Yes, like a father said, come in the middle of Rosa Asari, oh no, and I'll cover Maga in the middle, like Father Tan said, the man I am another attack. Was not 10 years, 10 years no carried. So now, I'm on the middle, I carry the gate. The Brendan on a number. I am to lose it, or what I say, I hate this now. Now finally they disturb here. Ever guys will not comfort. Since then we stopped crying. So we shall celebrate his life. Thank you for coming. Yeah? We will not forget you guys for coming out tonight. Thank you. Now Father, think about that, but I'm not going to who was heavy. Now we know the speech in your room. You know, this master. We make this God bless you. I'm going to give you good time. It's an apple and good boy. And I'm my best one there. I am doing that. Come up to the prayer. As I'm looking at you also. Don't you go to the America? I'm going to make a new job with a can now. I make a big. I ain't for it. Then I need an outside. I think I will. I'm going to apply. This is where I am. Oh, the one is on the road.
More music on trendybeats.com. Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma zuru arụ ume. Kedu ihe m ga-emere Chineke odogbuna n'isi ime ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke abụ ọma ka iji bịa n'iru gị Chineke mụ abụ otuto ka iji bịa n'iru gị nwana ya eze soro mụ na-eto ya ọ dị mma imoni soro mụ tobe ya ọ dị mma ndị nke Chineke ayeyeyeye aga m akọ ihe Chukwu mere m n'ụwa ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mkpọkụrụ gị ị na-aza m elere anya n'azụ n'ime mkpa m ka m kpọkụrụ gị ọkwa ịzara m o Chineke onye dịka gị o Chineke onye dịka gị aṅụlụ ndụ ma onye dịka gị o Chineke onye dịka gị ebulite ụzọ atụba onye dịka gị eze ndị eze onye dịka gị aṅụlụ ndụ onye dịka gị o Chineke onye dịka gị amama amasị amasị onye dịka gị o Chineke onye dịka gị rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m Jehova ka m ga-efe oke osisi na-enye ndụ ọbara nkịta okwu juru n'ọnụ ya ọgaranya ngada naanị ya ka m ga-efe ọkaka kebi n'igwe mmalite n'ọgwụ ugwu Alfa na Omega ọgaranya ngada naanị ya ka m ga-efe mụ na onwe m Jehova ka m ga-efe oke osisi na-enye ndụ ọbara nkịta okwu juru n'ọnụ ya naanị ya ka m ga-efe ọkaka kebi n'igwe mmalite n'ọgwụ ugwu Alfa na Omega naanị ya ka m ga-efe imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube otu o siri masị Chineke onye ọma otu o siri masị Jehova onye eze imama